Akwa usani n'oche. Ibe na ebe ese mmiri. Onye si gị se mmiri? Okebili ugbu a. Hapụ maka o. Mmiri ka ị na-eso ọkụ ya. Ngwa. Sewe mmiri, sejuo ya ọsịsọ. Ị ka na-ene m anya? Mma mụọ aga anya, mụ na ga-agbụ ha ọgbọ. Ịma na nne gị na-anaghị anwụgo. Ya ha eji nna mgbere nna o. Sewe mmiri. Nwa ndị nwụrụ anwụ. Sewe mmiri ọsịsọ bifo mụ agụ ụra. Ị ka na-ene m anya? Ị ka na-ene m anya? Come on, oya. Oya, sewe ya. Ne ya. Sewe ya ọsịsọ, sejuo ihe a. Chiso, yuri megeme, yuri. Ị na-atụmaka. Sike daga gugu. Ma agbaji gị aka ahụ. Sewe ya. Ọsịsọ. Musara akwa n'elu oche isa. Ọ nwoke na-emere isi ike. Nwoke na-emere isi ike. Binie na. Achọ m ikwu gị ihe o. Nwa ndị nwụrụ anwụ achọ m ikwu gị ihe o. Ana m ege ebere. Nne enwe họ, nna enwe họ. Ịchọ iji nna wee mere nna. Ọ ya ekwe omume o. Sewe mmiri. Oke itogo n'ụlọ nna m. Imere m isi ike mụwa Chisom. Ohiri nne ya. Ị na-aṅụ m. Ọ ya binie. Chisom. Binie ọsọ. Sewe mmiri. Sewe mmiri. Ọkwa mmiri ka ị bịara owu ise. Ihe sebe na mmiri taa chie. Nwebedi ihe. Na-emere m isi. Wụsa akwa n'elu oche. Ị kwesịrị iburu ya sụọ. Ị bịa nara ebe esi mmiri. Ọya, bido n'isi. Sewe mmiri ahụ. Bido n'isi. Ihe sepụta mmiri ka ọ bụ. Ọya, sewe gị. Ị na-agba ọsọ ọkwa n'ụna mmadụ onye oke nke na-eche onwe mere nụ oke nke ịtụkwa otu anụ ha na-eche nna ọ nwanne m nwoke ama m ihe m ga-eme nwatakịrị nwoke ahụ ama m ihe m ga-eme nwatakịrị ndọtara atọta gịnị ka o meziri kịta ọ gịnịzi ọ gịnị ka o mere ọ bịara bịa na-esi ọnwụ sị na ka anyị ree ma ụlọ ma ala ma ihe ndị ọzọ nke nwanne anyị ahapụrụ ahapụ Chineke mee si ọnwụ sị ka ere ya ka eke ego ma mụ anabataghị ya ọ nọkọtazi ụga n'azụ gara ịkpọ ihe niile ndị were ego fọọ n'akpa fọkwa na ego a na-akpa chefuo ilekọta nwa onye nwe ihe o rere fọ ego na-akpa Ngozi na-ezu ya n'ụlọ akwụkwọ ma ihe niile ọ gbasaghị ya were ego fọọ n'akpa kedu ụdị mmadụ dị ya kedu ụdị ya ọjọọ dị ya m ga-emechi ya ike o ihe m ga-eme ya m ga-eme enweghị m ya ndidi o mana ihe m ga-eme ya m ga-emechi ya ike o gịnị ka anyị emede nwanne gị nwoke gịnị ka anyị nwoke a dịka o totoro mmadụ n'ike kedu ụdị mmadụ nwanne gị nwoke a bụ ọ gịnị bụ dị ihe a obi ajọ ka nwa njọ obi tara ya mmiri ịkpọ na anya o ala n'ụlọ aka ya na-adụrụ na ya ka o wee gaa ree kpọ ijikwana ya sikwana ya wepụta ego o retere na o nwekwa ya afụsị ego n'aka ya ọ mkpọla ya na mmanya ọ gịnị bụ ya ka ihe mmadụ ji isi kwere ebe nwa nọ biko mana ekpere m bụ na otu ụbọchị oge na-ete ha aka ọ ga-awọrọ mkpụrụ niile ọ na-akụnye ihe ọ na-akụ maka mkpụrụ onye kụrụ ka ọ ya awọrọ ke ụdị mmadụ bụ ihe a mana biko ọ bụghị ka eji tukwuru ebe a na-echegbusi onwe gị nwanne gị nwoke ịma na onye ayara ya onye efulefu ka ị na-ebe a mba n'obi mba mere biko bịa ka abalị nne ka mme gị obi tọọ ya ụtọ ka nkụte gị obi ka ị were dị uwe nụ oroma
Auntie Mary. Hey. Ngozi ọkwa ya? Hey, nwa o. Let's Ọ dị mma. O, ka ị mekwara? Adị mma. Ngozi o. O nwere nchọrọ ịgwa gị kemgbe. Ihe a na-eri m nri n'obi kemgbe. Ọ ga-adịkwanụ mma na ibu ọnụ abalị 3 kpekọ olu Chineke maka na onwe ihe ọ pụghị ime. Ama m na ọ ga-aza gị ekpere. Ọ ga-eneba anya n'ọnọdụ gị. Ama m na ibu ọnụ a kperu Chukwu kpesieli ya ekpere ike. Ọ ya aza gị ekpere. Mana enwekwara m ike nyere gị aka n'ekpere. Inugo? Mụ na gị na-abụ na anyị ejikọta aka ọnụ. Anyị na-abụ. Anyị na-abụ. Mụ na gị na-abụ anyị ejikọ aka ọnụ kpọkuo Chukwu. Maka na mgbe ọ na mmadụ ibu ma ọ wee tọkpọkuru Chukwu, ọ na-aza ekpere ahụ ọsịsọ. Inugo nne m? Ngozi. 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 Chisomu, naanị na ebe a m na-akpọ Ngozi wee na-akpọ onwe nnukwu isi gwa m na Ngozi anọrọ nso. Oge niile iji nnọọ ekwentị ka ị ga na-ese pikchọ. Ebee ka Ngozi gara? Ngozi. Enube. Papa, Ngozi na-erezi ahịa. Ọ na-ebugharịzi ahịa n'ụzọ kịta. Makwa Ngozi nke m na-ekwu okwu ya. Ọ bụrụkwa Ngozi nke ime ezi. M na-ekwu Ngozi nke mụ na ya bi n'ụlọ ebe a. Ngozi nke nne ya na nna ya ngwonụrụ. Ahịa ya na. Na Ngozi na-ere ahịa. Ọ na-ebugharịzi ahịa n'ụzọ kịta. Ọ na-erezi ahịa. Ya hụ na nwe nnukwu isi wekọtara m na Ngozi na-erezi ahịa. Papa ewe n'iwe, echefu m. Nakwa. Ahịa gịnị ka ọ na-ere? Ọ dị ka oroma. Oroma. Ngozi na-ebugharị ahịa oroma n'ezi. Ihe ma ebe o zuru ego o ji ere ahịa. Ọwụ nri kọwagoro na-agụ Ngozi n'ezinụlọ. Ngozi wee buru n'uche ibutara m ihere n'ihu ọha na eze ka o wetara m ihere mụnwa. Nsogbu adịrọ. Oge ọbụla o ji ejecha bata gwa ya na m sị na ọ nọ n'oche ebe a ya na oroma ha chere m. Mama ama ego ahụ o repụtara ma ewere aja gba mitiri ndị ime obodo. Ị na-apụ apụ? Ka nje mitiri ndị ime obodo. Nwe ihe m chọrọ ịjụ. Ka ihe mere na ị nọrọ n'ụlọ akwụkwọ? Nke ahụ ọkwanye ha na-ekwu ekwu. Dede m gwara maka ụlọ akwụkwọ. Ọ sị m ekwutezi, ọ chọdị iji ntị anụ ya, ma ekwutezi na mbọsị ọbụla ọ nụrụ m kwuru okwu ihe gbasara ụlọ akwụkwọ, ọ ga-eji ụtarị pịa m ihe. Baduru ikwu edo okwu. Ọ kakwa m otu m ji nwayọọ nọ na-ere ahịa mgbe ọbụla m nwetara ego m ji aka m tinye onwe m n'ụlọ akwụkwọ. Ihe a ka ọ gwara gị? O wee hapụ gị na-ebugharị ihe n'okporo ụzọ ebe ụmụaka ibe gị nọ n'ụlọ akwụkwọ na-amụta ihe. Ama m na ụmụ nke ya nọ n'ụlọ akwụkwọ. Ọ dị ọkwa mma na nne nọrọ ebe a ekwuwe ihe a oge ya aga n'arụ m. Okporo ebe m na-aga ọ dị m ọsịsọ. Mee akara ekwentị were ya kpọọ m. Mgbe ọbụla ị kpọọ m na ihe enweta m. Mụ na gị anyị akpa ọfụma. O nwere ihe buru ibu mụ na gị ya akpa. Ọ ya adị mma. Oroma ga-adịkwa ka ihe ya atọ ụtọ. Ka m hụgodi. Ego one? Were na ha niile 100 naira. 100 naira sụsọ. Mmee gị 200. Onye mmee gị 200. Ọnwa mma ka ewu. Ka m were ịtọ. Mmee gị 200. Ire ndị a were ya wee rie ihe. Nwa ọma. Afịọma. Afịọma. Ngwanụ. Bye bye. Chisom, kedu ka unu mere? Ihe ji wee kpọọ gị bụ maka ihe nna anụ unu si akpasa Ngozi agwa. Ọ na-amakwa na Ngozi bụ nwanne unu nwaanyị. Makwa na nwanne papa gị mụtara Ngozi. Ka ezi ka unu si akpasa ya agwa ka ogbenye.
unu ewere ya mere ogbenye na be unu. Unu maka na be nna unu kwa be ya. Maka na nna nke ya na nna unu bụ ofu nne na ofu nna. Ofu ọbara. Kekwanụ dị ebe ya. Ọ jụrụ ọnụ mmanụ, ọ dịrọ mma. Agwa anyị na-akpasị ndị ọbụchi so m ọkachasa gị. Ka isi akpasị ngezi agwa adịrọ mma. Kwụsị ya emezina ya. Ị nụrụ ya? Maka ihe ọbụla mere ngozi ọbara ya ga-anọ gị n'isi o. Achọ ngozi achọ ọkwa n'isi unu. Ihe ọbụla mere ya bụ n'isi unu. Biko bido tata. Biko ime otu isi afụ mma nwanne gị nwaanyị. Bido tata siri otu afụ Ngozi na Ngozi bụ nwanne gị. Ngozi bụ nwanne gị. Ị nụrụ ya? Otu nne na nna Ngozi anọrọzi. Ọzi nne na nna gị ka Ngozi ji wee mere nne na nna. Ofu ụzọ ka esi aga. Ofu ụlọ onye so ya pụta. Biko ị nụrụ ya? Achọrọ m ka m nọkọtakwa nnu na ị na-akpasa Ngozi agwa na-adịrọ m ọzọ. Achọrọ m ya chaa. Nnukwu ya m ga-abịakwa bụ n'o. Ị nụrụ nne ya gwa gị? Ọ dị mma. Ngwa nọrọ ọfụma o. Hello? Ndewo. Ọ Ngozi. Ị nyere m akara ekwentị gị. Ngozi nwa agbọghọ na-ere ihe n'okporo ụzọ. Ee. Ọ dị mma. N'ụlọ gị. Chem na m ga-amatakwa ụzọ. Nsogbu adị. Echi. Ọ dị mma echi ka m bịa. Ị ga-eji akara ekwentị a nweta m nke nwanne nna m. Ee. Ngwanụ bye bye. Ka ọ dị. Dede nwere m chọrọ ịgwa gị. Ọ gịnị wụ ihe nwe chọrọ ịgwa m? Unu lekwanụ m na-enu nsogbu na amaga ha aṅụ mmiri tọba iko. Gịnị ka m mediri gị n'ezinụlọ a gị wụ Ngozi? Owu oge owele hụrụ m chọrọ ịna n'obere ikuku nekwa ka m si wee nọ n'ezi ka m nana m ikuku ndụ zuo ike nke a Chineke nyere m. Ị gaghị ekwe. Oge niile hụtụrụ m dede m ọsọ naanị m na-ede ndị mmadụ n'elu ụwa nke a biko kwanụ. Onye hụ gị gbuye chee na mgbu dede gị. Gịnị ka m mere gị? Ọ gịnị? Dede achọrọ m ịgwa gị gbasara onwe m. Kwe hụrụ ihe m ji gwa gị na iwu ezigbote onye nzuzu akụrụ aka ntị. Na ahụ m na-aja agwa gị na iwu nnu onye nzuzu esuru aka ntị chara acha. Ịkpụrụ onwe gị na ihe gbasara onwe gị. Ya hụ na ịkpọwago onwe gị mmadụ. Ị chọrọ iji ọnọdụ a wee na-aghọrị ndị gafere n'ụzọ na iwu mmadụ gịnị ka ị chọrọ ikwu? Iso na ndị bi ebi ka iso na ndị dị ndụ? Nna ajụ gị. Achọrọ m ịjụ gị ele ihe m mere gị? Ele ihe mere iji kpọọ m ụgwọ? Onwe ihe ọjọọ mere gị? Ewu na-enwe otu m si mejọọ gị. Ga-agwa m ka m nwee ike yọọ gị gbaghara. Ụkwa kụgbukwa gị n'isi ọnụ ahụ iji na-agbari na-agba m okwu. Gịnị ka m mere gị? Ọ bụrụ ka isi wee kwugherie ndị mmadụ wee na-agafe ha anụ ihe niile na-ekwu ha echere na o nwere ọnọdụ nji wee na-emegide gị. Abụrụ m ezigbo mmadụ ụwa niile wee na-atụkọta ego iji wee gbatara m akwụkwọ m ga-eji wee dọọ ndọrọndọrọ ọchịchị maka ilekọta obodo. Ịma mmadụ onye na-atụkọta ọ bụrụ na m ezigbo mmadụ mbọsị aka fada kpọrọ m nnachara oriri
fada kpọọ na mbịachi azụ na n'ụlọ ụka ma eji achị o were eriri nke ọzọ wee sụọ m n'ọnụ chi mmepekwa anya ya asụkwasị ọzọ na m na-enwe agwa ọma gaa nọ gaa na-asụta ọnụ kama ọchị ebe asụsụ pụọ. Kemgbe nne na nna nwụrụ taa ka ị ga n'ezi eme gịnị ka m mere gị? Kemgbe nne na nna gị nwụrụ, kemgbe nne na nna gị ọmụ agbụrụ nne gị na nna gị, ọmụ agbụrụ ha, gịnị ka ị chọrọ ka m mee? Mmebu gị n'isi nwa enyezina m nsogbu. Ngozi na-enye m nsogbu n'ezinụlọ a, ị na-enye m nsogbu. Ka ihe m mere gị o wee naghị eri ihe, esicha ihe o wee naghị eri, ọnwụ me naghị eri ihe ka ha anwụ kemgbe emetara n'ibe akwa chi ebe asụsụ pụọ ka m nana m ikuku Chineke nyere m. Biko nke ị na-eme iwe na-ewe m, pụọ n'akụkụ m, pụọ ka nzuzu m si ebe a pụọ. Ebe a bụ ịjụ m ajụjụ, mụ na gị na-ajụtasị ajụjụ. Bịa nga bịa maka agwa ịkpara, maka ajụjụ ọjọọ jụrụ m. Jee n'ime ụlọ chịkọrọ akwa niile ahụ, akwa mitin nke ndị ejigred ma sakọta ha niile maka m ga-eji apụ. And achọ nke ọkọ tata saa ya ugbu a ka ọ kọọ sebe asụsụ pụọ. Jee sapụrụ m akwa. Gịnị ka m ga-eme dinye gị obi ụtọ n'ezinụlọ a? Nna nekwanụ m onwe ka ndị ebiri m si wee gafere ha che na nna emegbu gị emegbu. Ị naghị eri nri gị adị ndụ ọcha ka ọmaka. Nsogbu m bịa butere onwe m. Gịnị ka m mere ji abụọ masị o? Kedu ihe mere ụwa m ji dị njọ? Mee n'elu ọ dịghị nke dị mma. Ụwa m ọ bụ okezi adị. Ụwa m ọ bụ okezi adị. Ụwa mee ọ bụ okezi adị. Ndị mmadụ bịakwa n'onye ochi na ebe a. Ngozi, aha akwụkwọ nke iwere ihe a. Ngozi, afọ gị kedere ebe a. Ele otu m shiwe onye oshi akwụkwọ m nwere lesi ka m gụọ m gụcha medowere gị ọ ya wee oshi. Ngozi, akwụkwọ mmadụ na-enye ha ogige eje were ya ọwawu ha oshi. Ọkwa na ofu ụlọ ka anyị bi, m gụcha ya mewere ya dosa gị ya. Ngozi, iwe onye oshi, otu a ka isi je were ego nna m ụbọchị ya na-ezugharị oshi na-amịgharị piom piom piom. Amakwala akpọ onye oshi ọzọ. Akpọkwana ya gịnị? Amụke na-agwa Ngozi. Ụmụ ebe gị n'isi. Gịnị na-eme? Gịnị na mụ na-abụ unu jeburu Amagedọm si na-eji bubatara m n'ụlọ? Papa, o zuru akwụkwọ ma ọ gwa ha ezuru m akwụkwọ ezu. Akwụkwọ ndị m ụlọ m were ya sị ka m gụọ m gụcha ya medowere gị ọ ya wee oshi. ịgwa m. Ọ bụ eziokwu? Onye nwe akwụkwọ Ọmụnwa. ị gwara ya tupu i were akwụkwọ? O nwere ka isi gbe ya na ị chọrọ iji akwụkwọ ya wee gụrụtụ? Ị chọrọ ka ụbụrụ gị na ya bụrụ ofu ihe? Ngozi, ana m ajụ gị ajụ jere okpu m ọnụ. Imere ya gịnị? Ewere m ka m gụọ ya. E tere ya ata. Mgbe na-egweghị onye nwe akwụkwọ na ị chọrọ iwere akwụkwọ ya gụrụtụ, ọ bụrụ oshi. Onye bụ ụzọcha ibe ihe? Onye wakụ m ihe, ya bụ ụzọkụọ m ihe. Ngozi, ị ka na-afụ ọnụ. Ọnwa ka ị na-afụrụ ọnụ. Gịnị ọzọ ka ị chọkọ okwu? Gịnị ọzọ ka ị chọkọ? Hapịa, gba bilie. Amacha m n'iwe onye ohi. Bilie. Amakụwa gị isi. Gba. Susu m. Hambiri ya. Come on, no, calm down. Hambiri ha.
nwa ga-anụ nwa na-akpọ Ngozi Chineke nda onye nwe m na ya oge n'isi ya Chineke dadi ịmara ihe ọ ga-abụ bifo ọ pụta n'ụwa Chineke nke ime n'igwe ịma ihe o kwesịrị iwu onye nwe nwa na-ata afụfụ Jehova nwa na-ata afụfụ onye nwe meri ebere Chineke nwanne nna ya jee na-eme ihe masịrị gị onye nwe ọ bụ gị na-ebuniwe ogbenye enu Chineke nke ime n'igwe nna m biko ana m ayọ gị o Jizọs onye nwe m na Chineke m nna bi n'eluigwe ogodo ya na-akpụ n'ala onye Jehova onye nwe m ana m ekwu okwu n'isi nwa gị a na-akpọ Ngozi Chineke dadi nwa na-ata afụfụ nwanne nna ya je wee na-eme ihe masịrị ya dadi ọbụ na nwa nke anụ nwa na-agba afa nwa ebe ọbụla ọ na-agba afa nwa Chineke ana m ese ndị ọkụ gị nke si n'elu dadi nna ana m ayọ gị Chineke ebe ọbụla dibịa ọbụla gotiere afa ya ka ọkụ gị dakwasa ha niile ka ọkụ gị dakwasa ha niile onye nwe m Chineke dadi bunye nwe enu onye nwe m na Chineke m Jehova na-enwa gị n'olu gị a Chineke meri ya amara bunye ya enu mee ka ọrụ kwuru njọ kwuo mma onye nwe m nne ịbịana o Chineke nna na-enwa ga Jehova meri ya amara Chineke bunye ya enu dadi mụ amaghị oge nwa na-emerụ m ogbenye enu dadi mana nne na nna ya nọghọzi meri ya ebere ị chọghị ikwu eziokwu asị m ebee ka ị gụrụ oge m na-akpọ gị n'ụtụtụ taa anọ m na-ekwu ya kwukwa eziokwu Ngozi gwakwa m eziokwu ebee ka ị gara ebe m gara ị chọghị ikwu eziokwu ebe m gara mmemerụkwa gị ahụ kemgbe m nọ na-akpọ gị kemgbe ụtụtụ na-akpọ gị kpọgide gị mesi gaa na jọnshọn jegoro ihe bata masị rahụ teta ị na-agwa m na onwe ha ebe i jere Ngozi m nwa gị tụ asị ọkwa ka maka ndị ikpe gwakwa m eziokwu ebe ka i jere ị ma ihe ị ga-eme ugbu a lee m anya na mkpụrụ anya Ngozi na amemerụ gị ahụ lee m anya na mkpụrụ anya lee m anya na mkpụrụ anya ị gaghị ele m anya agwakwuchagokwa mma akwụkwọ mmemerụkwa gị ahụ lekwasị m anya na mkpụrụ anya lee m anya ị gaghị ele mgbe ka m duru eduru ka ile m anya lee m anya na mkpụrụ anya na ezigbo mmadụ ka m bụ ị chọghị ile m anya na mkpụrụ anya Ngozi atakwala m ule ọmụa ka iji na-anwale eme elekshọn nwa onye ga-ahụ ya mara gị ga-eme ọmụaka ndị mmadụ tụkọrọ gị ka ha matara m akwụkwọ ka m zọọ ndọrọndọrọ ọchịchị na be elekshọn ka ị ga bibe bụ ihe achịkwa m ya lee m anya na nke m adakọkwa nwa ewo nsogbu ka m nọkwa na ya Gịnị ka m mere ji agba masị